Good morning from here. Good morning, good afternoon, good evening, wherever you are. Ụtụtụ afọma ndị gboo Igbo. Afọ dị mma ụmụ ọdịnala. Afọ tata wetara anyị ihe ọma. Afọ tata wetara anyị mbuni enu. Afọ tata wetara anyị ihe akụ na ihe enwenwe. Afọ fọpụrụ gị ụchụ. Afọ fọpụrụ gị uke, fọpụrụ gị ogbochi, fọpụrụ gị ọdachi. Ọfọ na-agọ n'isi gị n'ụbọchị tata bụ afọ bụ ka ọmaka meelụ gị. Ya bịa ma alụ gị mma tata, gị bụ onye ọma na-ege m ntị. Cheta na onye na-anụ onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ onu m bụ Okija, Ihiala Local Government dị na Anambra Steeti. Lotekwa na ọka bụ otu akara ekwentị ka m nwere na WhatsApp 081-861-13606. Ọmaka bịa meelụ gị n'ụbọchị tata. Ngwa iji eko ya kwanarị na gị n'ụbọchị tata. Ya bịa dịrị gị mma. Ise. O nwere ihe nchọrọ ịkụzi n'ụbọchị tata. Aga m eri oge gị. Achọrọ m ịkụzi ihe bụ ịtụ nzu n'ala Igbo. Achọrọ m ịkụzi ihe bụ ịtụ nzu. O nwere obodo na-akpọ ya ịma nzu n'ala Igbo. Gịnị bụ ịtụ nzu? Nzu bụ usoro emume anyị na-eme dịka ndị Igbo, anyị ji aha mmụọ. Emume anyị na-eme dịka ndị Igbo, anyị ji agọ mmụọ anyị dị iche iche anyị na-ekpere. Abịa na ya bụ nzu, m na-agwa gị okwu ya. Ọ dị ụdịrị nzu na-abụ. Nke a bụ nzu nwoke, nke a bụ nzu nwanyị. Achọrọ m ikwu okwu n'ụbọchị tata n'ihe gbasara nzu a na edo. Nzu na edo. Agwara m gị nzu bụ ịtụ nzu dịka ọdịnala Igbo si dị, bụ usoro anyị ji agọ mmụọ. Kedu ihe bụ nzu? Nzu bụ ife. Nzu bụ udo. Nzu bụ afọ ojuju mụ. Nzu bụ obiọma ndị Igbo na-egosipụta n'ebe mmụọ ha na-efe nọ nakwa ebe mmadụ nọ. Dịka onye ọdịnala, ịtụ nzu dị mkpa na ndụ onye ọdịnala. Ịma nzu dị mkpa na ndụ onye ọdịnala. Nzu na-emepe ụzọ. Nzu na-ewebata ihe ọma. Nzu na-eme ka ife chawapụta n'ezinụlọ. Ọ bụrụ na onye ọdịnala, ọ bụrụ na iteta ụlọ ụtụtụ, ihe izizi ị ga-eme bụ ịkwa aka gị. Ọ bụrụ na ịkwa aka gị, ịsa iru gị. Ọ bụrụ na ịsa iru gị, ịsa ọnụ gị, ịtụọla ana nzu. Dịka ị na-atụrụ ana nzu a, ihe ị na-agwa ana ka ị na-atụ nzu ana. Ihe ị na-agwa ana bụ aka m dị ọcha, obi m dị ọcha, na mmekọrịta mụ na mmụọ, na mmekọrịta mụ na mmadụ. Ị bụrụ onye aka ya na-adịghị ọcha, ị bụrụ onye na-eme mpịtọ, ị bụrụ onye na-eme ụra akwụ, ị kwesịghị imetụ nzu aka. Ịbụ onye bụ ọrụ akwụ na-arụ, ịbụ onye na-eme mpịtọ, ịbụ onye na-eme ihe ọjọọ were na-emetụ nzu aka, ị na-ebutere onwe gị abụmọnụ nke ị na-amaghị. Ị na-ebutere onwe gị mkpọchi ụzọ nke ị maghị. Ọ bụrụ na onye ọbịa bịa be mmadụ n'ala Igbo, a na-enye ya nzu. Ihe a na-akpọ nzu anaghị ebunye ya n'aka. Ọ bụrụ ihe ị ga-eweta ntu a weli ya kpaba mmadụ n'aka. Anaghị ebunye nzu n'aka. Ị ga-adọtu nzu n'ala, onye ahụ ejiri aka ya were nzu ahụ. Anaghị ebunye ya n'aka. Mgbe ị bịara be mmadụ egosi gị nzu, ma ọ na ị bịara be mmadụ fụ nzu, dịka obiọma gị na ihe ị bịara na iji bịara na iji obi udo were bịa, na iji obiọma were bịa, na ị nwere ihe ọjọọ ibu n'obi,
ị ga-eje n'ebe ahụ nzu dị welu nzu tụọla ana chọba ana mma. Dịka ị na-atụ nzu a, ihe ị na-ekwu bụ na aka gị dị ọcha. Ị bụrụ onye bụ ihe ọjọọ n'obi bịa, ị bụrụ onye ji ọgwụ bịa, dịka aka gị na-emetụ nzu, ị na-atụ nzu, ọgwụ niile iji enwerozi effect, ọgwụ niile iji arụọna. Ihe ị na-agwa ana bụ na aka gị dị ọcha n'ihe ị bịara ije ya. Ọ bụrụ na aka gị adịghị ọcha, ọ bụrụ na ị bụ ụra akwụ na-arụ, ọ bụrụ na ị bụ mmetọ na-arụ wee na-emetụ nzu aka, ị na-ebutere onwe gị abụmọnụ. Abịa n'ịtụ nzu, o nwere mmụọ dị iche iche ị ga-akpọku mgbe ị na-atụ nzu. Onye gboo Igbo, ị na-atụsa nzu na anị, kpọkuo Chukwu Okike. Ịkpọkuo Chukwu Okike, ịkpọọ anị, ịchọba ana mma, ịtụ anya nzu. Ka ị na-akpọ mmụọ ndị a, ka ị na-atụ ha nzu, ịtụ ana nzu, ịtụ ana nzu, ịkpọkuo chi gị, chi nke gị, chi gị, ịtụọ ya nzu. Ịkpọkuo ndị ichie gị, ịtụọ ha nzu. Ịkpọkuo agwụ gị, ezumezu mmụọ, ịtụọ fa nzu. Ịkpọkuo ana be nna gị, tụọ ha nzu. Ịkpọkuo mmụọ niile fụrụ gị n'anya, ịkpọkuo ndị otu gị, kpọkuo mmụọ niile fụrụ gị n'anya, ịtụọ ha nzu. Dịka onye ọdịnala, anyị kwenyere na mmụọ na-ebi n'ogo nzu, mmụọ na-ebi n'ebe dị ọcha, mmụọ na-ebi n'ebe ife dị. O ji wee bụrụ dịka onye ọdịnala, ị na-akpọku mmụọ dị ntu a, ị na-achọbafa mma, ị na-atụfa nzu. Ị na-akpọku mmụọ dị ntu a, ị na-achọbafa mma, ị na-atụfa nzu. Mmụọ ihe ị na-agwa mmụọ mgbe a bụ batabanụ na ife dị ebe a, batabanụ na mpịta adịrị ebe a, batabanụ na ụra akwa adịrị ebe a. Ị bụrụ onye mpịtọ dị na be, ị bụrụ onye na-eme ihe ọjọọ na-atụ nzu, ị na-ebutere onwe gị abụmọnụ. Ndị Igbo si nọ na ba gụghe ụzọ agụghe ọnụ. Iwere nzu chọba ana mma n'iru ezi gị n'ụtụtụ, ihe ị na-agwa ana bụ, ana wetere m ihe ọma, ezinụlọ m dị ọcha, ana butere m mbuni enu. Abịa n'ịtụ nzu a, na-agwa gị okwu ya, agwara gị na nzu bụ ife, nzu bụ ọgazi. Abịa n'ịtụ nzu a, na-agwa gị okwu ya, o nwere usoro eji atụ ya bụ nzu. Onye ọ dịkarịchara ịtụrụ ana nzu bụ nwoke ma ọ bụ nwaanyị ji ọfọ. Ọ bụ na ị bụrụ nwaanyị ji ọfọ, ọ bụ na ijiri ọfọ, atụzina nzu na ana. Ọ bụ na ijiri ọfọ na-atụ nzu na ana, ị ga-enotisi na ị ga na-enwe isi ọwụwa, isi ga na-akụ gị akụ. Ụfọdụ ndị notisi dị ike na-asị n'ihi na enwekarị isi ọwụwa, nọ na be tụsịa nzu, isi a na-awa gị. Ọ bụrụ na ị bụ nwaanyị, ọ bụrụ na ị bụrụ dibịa, na ị bụrụ eze nwaanyị ji ọfọ ka m na-akọrọ gị, eze nwaanyị ji ọfọ agwụ, eze nwaanyị ji ọfọ anị. Ọ bụrụ na ijiro ya, atụzina nzu na anị. Ị bụrụ onye nkịtị bịara na be dibịa, ma ọ na ịbụ onye nkịtị dịka nwaanyị, ebunye gị nzu, egosi gị nzu, agwara gị na ada ebunye mmadụ nzu n'aka, ide ebunyite nzu ntu a, were nzu kpaba mmadụ n'aka. Ọ bụrụ na ego ezi gị nzu anwa, iwelu nzu a itee n'ụkwụ gị, iwelu nzu a itee n'aka gị. Ịchọkwazie iruru ya bụ nzu tee n'iru gị. Nwaanyị m na-ekwu nwere ike ime ntu a bụ nwaanyị na-ejighị ọfọ. Onye na-ejighị ọfọ dịka nwaanyị, ka ị na-ete nzu a n'ụkwụ gị, ihe ị na-agwa ana bụ, ụkwụ ọma ka m jiri bịa ebe a, ụkwụ ọma ka m ga-eji na. Nyochakwa onwe gị ma ọ bụ ụkwụ ọma ka i jiri bịa bifo ime ntu a. Dịka ị na-atụ nzu a n'aka gị, ihe ị na-agwa anị bụ, eji m ihe ọma n'aka m wee bata n'ezi a. Dịka m na-ana mkpumkpu apụ na m, aga m ejikwa ihe ọma were si n'ezi a na. Naanị nwaanyị ji ọfọ nwere ike ịtụrụ ana nzu, ịtụ nzu na ana. Ọ bụ na ị bụrụ nwaanyị na-ejiri ọfọ, ebe ị ga-atụ nzu bụ na ụkwụ gị, ite nzu n'ụkwụ gị, ite n'aka gị, ite n'iru gị. Dịka nwa ikorobịa Igbo, dịka nwoke Igbo, dịka nwoke onye Igbo, ọ bụrụ na irubeghị agwụ, ebe ị ga-atụ akara one ị ga-atụ nzu bụ akara 4. Ọ bụrụ na irubeghị agwụ gị, akara 4 ka ị ga-atụ nzu, 4 lines. Chetakwa na nzu n'ọbụla ana ka esi akanye ya elu.
ịchọrọ ịtụ nzu kịta ibido n'ala si otu a kanie ya enu, ibido n'ala kanie ya enu, ibido n'ala ịkanie ya enu. Dịka nwoke Igbo onye ọdịnala mana imebere agwụ, ihe ị ga na-atụ bụ akara nzu 4. Ị bụrụ nwoke Igbo megolo agwụ, ị bụrụ nwoke Igbo mana imere agwụ, ihe ị ga-atụ bụ akara nzu 5. Ọnwụ na imere agwụ asị onye gboo, asị nwoke Igbo, ihe ị ga-atụ bụ akara nzu 5. Naanị ndị nwere ike ịtụ 8 bụ ndị chiri echichi. Ndị ọzọ, ọ bụrụ na ị chiri echichi ọzọ dị na grade by grade, depending ka ọdịnala ndị si wee dị, depending ka be ndị si dị. Ọdịnala unu nwere ike ọ gaghị abụ ka anyị nwa si eme. Ọ bụrụ na ị chiri ihe a na-akpọ ọzọ ugo, ihe ị ga-atụ bụ akara nzu 8. Ọ bụrụ na ị chiri ọzọ a na-akpọ ọzọ Ogbuefi, ị nwere ike ịtụ akara nzu 16. 16. Enwere ọzọ Dunu. Ọzọ Dunu bụ ọzọ nke nọ n'elu kachasị, ihe nwere ike ịtụ akara nzu bụ 32. 32. Nzu dịkwa, ọtụtụ nzu dịkwa dịka mmụọ dị iche iche anyị na ha na-emekọrịta si dị. Ọ dipendịrị mmụọ ị na-efe, mmụọ ị na-ahịa. O nwere mmụọ nwere akara nzu eji agodo ya, dịka Idemmili, chief priest mmiri, onye ọbụla ji ọfọ chief priest mmiri, onye ọbụla ji ọfọ mmiri, ihe ị ga-atụ bụ akara nzu 9. 9. Onye ọbụla ji ọfọ mmiri, akara nzu 9. Onye ọbụla high priest of Idemmili, high priest of Ndemmili, ihe ị ga-atụ bụ nzu 9, akara nzu 9. 9. Nzu bara ezigbo uru. Nzu dị ezigbo mkpa. Nzu bụ ife. Ị bụrụ onye aka ya adịghị ọcha, imetụ nzu aka na-ebutere, ị ga na-ebutere onwe gị mkpọchi ụzọ. Ị nwere ike ịmaghị ya. Ị nwere ike na-asị ị na-eme ọdịnala, ị na-agodokwa mmụọ, ị na-eme nke a, ị na-eme nke a. Kedu ihe mere na ihe ị na-eme adị aga? Kedu ihe mere na ọdịnala ga-ada aga n'iru? Mara ma ị nọkwa n'ebe dị ọcha, mara ma ị nọkwa na mmụọ dị ọcha, were na-efe mmụọ, were na-eyuzu nzu. Ị bụrụ nwaanyị n'ijelu mba, ọ nzu nwaanyị a ka ị ga-eyuzu. Ị were nzu a, ọwụ na ịbụ nwaanyị, ọ bụ na ị bụrụ eze nwaanyị, ijiri ọfọ. Eze nwaanyị na-ekwu bụ eze nwaanyị ji ọfọ. Ọ bụrụ na ijiri ọfọ na-arụ gị, ị ga-eji nzu a chọọ mma na-arụ gị. Ị ga-eji nzu a tee n'ụkwụ gị, ite n'aka gị, tee n'iru gị. Ihe ọzọ bụ edo. Edo dị oke mkpa dịka onye ọdịnala. Ọ bụrụ na ịtụsịa nzu na ịgodosiela na nzu, i were edo wee dajụọ ala. Edo na-alụ ọrụ dị mkpa. Edo na-alụ nnukwu ọrụ na ndụ onye ọdịnala. Edo na-alụ nnukwu ọrụ ebe ọbụla ọ nọ. Ihe a kpọrọ edo na-eme ka ana jụrụ. Ebe ọbụla okwu na ụka dị, ebe ọbụla ndụdọ dị, ebe ọbụla ilo na asị dị, edo akọkwana gị. Ebe ọbụla bụ ebe ọgba aghara dị, ebe ọbụla ana na-ahụ ọkụ, ebe ọbụla ana na-acha ọkụ, edo na-arụ ọrụ dị mkpa na ya. Ọ bụrụ na ịchọbasịa na mma witi nzu, godosie mmụọ gị na faso, godosie ezumezu mmụọ na-emelu gị ihe. Iwere ihe a na-akpọ edo, iwelu doo ana, ịtụpeti ya, ị na-atụrie, ị na-asị ya ya doro. Ihe ọwụna bụ ihe ike ya doo, ihe ọwụna bụ ihe ọgba aghara ya doo, ihe ọwụna bụ ihe nsekasị, ihe ndụdọ ya doo. Iwere edo a, ị na-atụpeti ya, na-agbari dịka onye ọdịnala. Nzu nwere iwu, mana ụfọdụ ndị mmadụ amara ya. Nzu nwere iwu. Ọ bụ na idebere iwu nzu nwere ike ya bụ mmụọ ị na-atụ nzu, mana ịdịrị ọcha wee na-atụ ya nzu, nwere ike iwe iwe na mebibelu gị ihe.
dibịa na-agba afa nzu dịkwa ezigbote mkpa. Ịbata n'obi gị iwelu nzu dịka n'ụtụtụ na ikpopere obi gị ebe ị na-anọ godosie efu mmụọ gị na fanọ, iwelu nzu a tee na-arụ gị. Ị ga-ejikwa nzu a tee n'anya. Iwe ọcha ị ga-afụ dibịa, ụfọdụ ndị dibịa na-ete nzu n'anya. O nwere ndị na-ete n'ụtụtụ ha batara n'iru mmụọ fetegodu nzu n'anya bifo ha ebido fụba ndị mmadụ n'ime ụbọchị aha. Ihe ị na-agwa mmụọ dịka ị na-ete nzu n'anya bụ na anya m dị ọcha, anya m arụghị arụ, anya m tosiri ịfụ mmụọ. Maka dịka ị na-agba afa ịfụrụ ihe ị na-aba bụ na mmụọ, na anọ mmụọ ka ị na-aba ka ịjụta mmụọ ese. Ite nzu a n'anya gị, ihe ị na-agwa mmụọ bụ anya m dị ọcha, anya m tosiri etosi ife unu. Ite nzu a n'aka, ihe ị na-agwa mmụọ dịka onye na-agba afa bụ aka m apịtọghị mpịtọ, aka m emeghị ihe rụrụ arụ, adị m wọdi, etosiri m ịfụ mmụọ. Ọ bụrụ na ị nọghị n'ọkwa dị mma, ọ bụrụ na ị nọghị n'ọkwa ịdị ọcha, were na-eje na nzu, ị na-ebutere onwe gị abụmọnụ, ị na-ebutere onwe gị ogbochi. Ọ ihe a ka nsị ka m lụtụrụ gị aka tata. Gị bụ onye gboo Igbo, gị bụ onye ọma na-ege m ntị, chetakwa na onye ka na-anụ onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ onu m n'ụtụtụ tata bụ Ọkịja, Ihiala Local Government dị na Anambra Steeti. Ọ ka bụkwa naanị otu akara ekwentị ka m nwere na WhatsApp 08186113606. Ọmaka bịa meelụ gị n'ụbọchị tata. Ihe ọma meelụ gị, ihe ọbụla itiriri aka gaziere gị. Ihe ọma chọrọ gị bata n'obi gị n'ụbọchị tata. Iche nku na anọ n'ụlọ ugbenye ya na-azụ n'afịa, ihe ọma ga-emelụ gị. Abụ ana na-anọ n'ọnụ, ihe ọ na-eri ya na-abịa, oke gị agaghị atọ n'akwụkwọ. Nke bụ nke gị agaghị efu, nke gị ga-achọ gị bịa. N'ụbọchị tata bụ afọ ọfọma ka m na-agọlụ gị. N'ebe na ebe ị nọ na were na-anụ onu m, n'ebe na ebe ị nọ na were na-ekiri m, ya dịrị gị na mma. Ihe ọma meelụ gị, nkụ ije ka aka akwanarị na gị. Ihe ọma gị dị n'elu ya daalụ gị n'ala, ọ dị n'ala ya pụrụ gị ome ka i were anya gị fụ ya. Ọmaka meelụ gị, udo, ọganiru, ogologo ndụ narị isi ike ka m na-agọ n'isi gị n'ụbọchị tata. Ya bịa marụ gị mma onye gboo Igbo. Biko cheta na ọ bụrụ na ị nweta vidiyo ma biko ishia ya gazielu gị, ya dịrị gị mma. Ka emesịa ka ọ dị oge ọzọ. Daalụ rinne. Ise.